Mmanụ ụmụ Igbo na ndị niile na-agọrọ ndị Igbo ọfụma na ndị enyi anyị. Taa anyị abịakwala na ihe ọmụmụ ihe gbasara ndị Igbo. Ihe anyị na-eme na chanel a bụ ihe gbasara ndị Igbo, ala Igbo, omenala Igbo na asụsụ Igbo. Taa anyị na-ele anya maka ekele ndị Igbo. Ekele dịgasị iche iche eji mara ndị Igbo. What in English we call different kinds of greetings among Igbos. Enwere ọtụtụ n'ime ha, mana ụfọdụ n'ime ha ka a chọrọ ileba n'anya n'ụtụtụ a ka ịghọta ihe ọ pụtara. Ya bụ tụọ ntị n'ala ma ṅaa ntị ma ghọta ihe anyị na-ekwu. Ọ bụkwa na nwere ndị nke ọzọ ị nwere anyị na-ekwute na ihe onyonyo a, biko gbaa mbọ hụ na ị debatara ya mgbe ị na-eme ya comment. So if you are not an Igbo person, you still understand what we are doing. Let's go now. So dịka anyị na-ekwu, we are looking at Igbo greetings and manners. Ekele ndị Igbo dịgasị iche iche. Ka anyị lezie anya na nke mbụ, anyị ga na-akpọpụta ekele ndị a ma na-atụgharịkwa ya n'asụsụ Bekee. Nke mbụ nke a na-akpọ ụtụtụ ọma. Ụtụtụ ọma pụtara good morning. Ya bụ ụmụnna anyị ndị dịgasị n'obodo oyibo, obodo ndị ọzọ, ma ọ bụ na ịnụ ụmụaka gị amaghị ha na-akọ, ị nwere ike iwere ihe onyonyo a wee kụziere ha. Ụtụtụ ọma pụtara good morning. Ya bụ ọ bụrụ na abụ onye na-achọ ịkụziri ụmụaka gị otu esi asụ Igbo, kama ha ga na-asị good morning, gị kụziere otu esi asị ụtụtụ ọma. Nne m ụtụtụ ọma, nna m ụtụtụ ọma. Nke abụọ, ehihie ọma, nke pụtara good afternoon. Anyị nwere mgbede ọma ma anyasị ọma, nke bụ good evening. Kachifo pụtara good night. Mgbe ọbụla onye Igbo sị gị kachifo, onye ọ na-agwa gị good night. Onye ọ na-agwa gị good night, kachifo. Ọ pụtakwara na onye Igbo a na-ewu isi na ihe ị ga-eteta ụra, onye o ji asị gị kachifo. Ya bụ taa chi ejele nke taa ka o fokwara gị n'ụtụtụ echi ya. Nke ọzọ bụ ka emesịa, ya bụ bye. Mgbe ọbụla gị na onye Igbo na-ekwu okwu sị gị ka emesịa, ọ na-asị gị bye. Ihe ndị anyị ga-asị bye bye, bye bye, chira ụmụntakịrị asị bye bye. Ya bụ ka emesịa. Ya bụ anyị ga-ahụkwa ọzọ, mana ugbu a ka onye ọbụla jewere onwe ya. Ya bụ ka emesịa. Nke ọzọ bụ daalụ ma ọ bụkwa na imeela. Nke a pụtara thank you. Mgbe ị mere na onye Igbo ya ọsị gị imeela ma ọ bụ daalụ, ihe ọ na-agwa gị bụ gịnị? Thank you. Nke ọzọ bụ ndeewo. Ndeewo pụtara well done. Ịma ihe gị mmadụ ga-eme gị sị well done. Mgbe ọbụla onye Igbo sịrị gị ndeewo, ihe ọ na-agwa gị bụ well done. Nke ọzọ bụ nnọọ. Nke a pụtara welcome. Cheta na ihe niile m na-akpọ ọsị bụ Igbo izugbe. Na olu mba dịgasị iche iche n'ala Igbo, nwere ụfọdụ ihe ndị ọzọ na-akpọ ya. Dịka ị gaa n'ọkaigwe, nke a na-akpọ nnọọ, a ga-asị gị ịlọ. Ọ bụ ihe ndị ọkaigwe n'Imo steeti ga na-akpọ ya. Mana ihe anyị ji akpọ ebe a bụ Igbo izugbe. M ga-emesịkwa kụzikwa olu mba dịgasị iche iche dịka asụsụ omenala Igbo si dịrị. O nwere ọtụtụ obodo anyị ndị na-asụ olu mba, nwere olu nke ha eji mana ha niile bụchukwu Igbo. O nwere ụfọdụ nke a ga-agba asụọ ya, gị nwa onye Igbo a ga-amara ihe a sụrụ. Mana ihe anyị na-akụzi ebe a bụ Igbo izugbe dịka o si dịrị ugbu a. Ya bụ nnọọ pụtara welcome. Nke ọzọ bụ kedu ka ị mere. Ya bụ how are you. Kedu ka ị mere? How are you. Kedu, ọ bụ eziokwu edemebe a, how far. Mmadụ nwere ike isi gị kedu, how far. Na nke ọzọ bụ ndo, sorry. Mgbe onye Igbo na-asị gị ndo, ọ na-asị gị sorry. Ele anya ọ ga-abụ na o mere gị ihe na-adịghị mma, ọsị gị ndo nwanne m, biko ndo. Ma ọkwa na ihe ọjọọ mere gị, ma ọ bụ otu a na-asị mmadụ nwụnahụrụ gị, ọsị gị ndo nwanne m, ọ pụtara gịnị? Sorry. Nke ọzọ bụ biko, nke pụtara please. Biko metụrụ m ihe a, please do this for me. Ijeọma pụtara safe journey or journey mercies. Ọ ya bụ ijeọma. Mgbe ị na-aga njem, onye Igbo asị gị ijeọma, ihe ọ na-agwa gị bụ gịnị? Safe journey. Ugbu a ka anyị lee anya na nke ọzọ. Mgbe onye Igbo sị gị ee, isi kwu okwu asị gị ee, ọ na-asị gị yes. Yes. O nwekwara ụzọ ọzọ esi asụgasị ya, mana chetara anyị na-ekwu maka Igbo izugbe anyị. Na nke ọzọ bụ mba. Mba pụtara no. Ekweghị m na ihe na-ekwu no. Na enwere chere. Chere pụtara wait. Ka ọ dị pụtara till then. Mgbe gị na onye Igbo na-asị ka ọ dịba ọ ka ọ dị, ya bụ till then. Nsogbu adịghị, no problem.
udo dị ma ọ bụkwa ọ dị mma. Mgbe gị na onye Igbo nwere ike jụọ ya ajụjụ ma ọ gịnị na-ekwu asị udo dị, ọ dị mma nwanne, nsogbu adị, ọ dị mma. Ihe nke a na-apụta bụ gịnị? Is well. There's no problem, bụ nsogbu adịghị. Ma onye Igbo sị gị udo dị, ọ dị mma, ọ pụtara na gịnị? It is well. Dịka onye Igbo na-achọ ịmụta ihe a na-eme, ị ga-ahụ na ihe a ọ dị ezigbo mkpa. Ọ bụkwa na ịbụ onye nne na nna, ụmụaka gị amaghị ha na-akọ n'asụsụ Igbo, nke bụkwa na ọ dabaghị adaba, biko were ihe onyonyo a kụziere ha. Mgbe ha na-agụ ya, gụọ ya ọzọ, gụkwa ya ọzọ, ha ga-aghọta ihe a na-ekwu. Sota nyere maka ọkwara gị ọ bụ onye na-abụ onye Igbo. You are not an Igbo person, but you want to learn this language. Very simple. You can go through this and learn this language. Biko anyị na-ayọ gị, ọ bụrụ na ị na-achọ ka ịmụtakwa ihe gbasara, chetakwa ihe m gwara gị. Ihe anyị na-eme ebe a bụ ihe gbasara ụmụ Igbo, ala Igbo, omenala Igbo na asụsụ Igbo. Ọ bụrụ na ị chọrọ ihe onyonyo ma ọ bụ ihe nkụzi gbasara ihe niile gbasara Igbo, biko sonyere anyị na Facebook peji anyị bụ Igbo Kwenu. Ị ga-ahụ ya, ị ga-ahụ Facebook peji ahụ. Eziokwu enwere gasịrị ọtụtụ Facebook peji wụ Igbo Kwenu, mana anyị ga-etinye link nke anyị ka o nwee ike dịrị gị izi ifolo anyị. Then ị nwekwara ike gakwa na YouTube channel anyị. Biko jisie ike gaa na YouTube channel anyị, ị ga-ahụkwa Igbo Kwenu YouTube channel. Biko subscribe na ya. Ọ na ị na-ahụta vidio a, gbaa mbọ hụ na ike sere ka ndị ọzọ hụta ma mụtakwa ihe n'aka ya. Ọ bụ otu a ka ị ga-esinyere anyị aka, anyị wee too nwee ike na-agakwa n'ọlụ ọma. Ịgwakwa gị bifo anyị chịkọta ọnụ, biko ọ bụrụ na iwu onye nwere ederede n'asụsụ Bekee na-achọ onye otu esi atụgharịrị gị n'asụsụ Igbo, anyị na-eme ya nke ọma. Anyị bụ ọka mmụta n'ebe ịtụgharị ederede asụsụ Bekee tụgharịa na asụsụ Igbo. Ọ bụrụ na ị bụ onye dị otu a, ị nwere ihe dị otu a, biko kpọtụrụ anyị, anyị ga-emere gị ya. Udo dịrị gị. Imeela maka ịnọrọ anyị.